anyị n'ụbọchị nke tata anyị na-aya atụ onye na-ekwu maka na-asị ọ dị adị mma anyị chekwasị akwụkwọ ụkwa achọghị itigwe ọ dị adị mma anyị chekwasị akwụkwọ ụkwa achọghị itigwe keba ya atụ inu nke ka anyị kọwagoro ife wụ ụkwa ka ọ bụtụ anaghị esi echekwa ụkwa anyị kọwa ụtụ anaghị esi etuwe ụkwa ana ụkwa wee mkpụrụ osisi dị n'ala Igbo a na-eji eme nri oge mgbe ma ibu ma kịta agajiwe eme nri mana ọ garazi ọnụ ọ bụrụ ebe niile ka ọ dịzi ọ ndị too n'ọgbọ ma ndị bi n'ọgbọ ya amụ wee sị ada adị mma a chekwasị akwụkwọ ụkwa achọghị itigwe otu a na-esi echekwa ụkwa ọ na-ana ka a na-akọ mkpụrụ osisi nwa ana efe ka a na-akọ ụkwa anwụ ya ọ na-eto buo meta nne buo isi otu a na-esi echekwa na-achọzi otu ụkwa na-esi na-achọ itigwe ana mgbe ụkwa ya dazi ụkwa chọọ ịdọ were iwe wee daa n'ala ya igbu a